na-ekwe akụọ n'ama gbaa onye ka atụrụ ọgwọ n'ukwu egbugbu ewe niile mma tọwọrọ nwata siri egbe ndụrụ ọkụ ya gbakwa n'ọsọ ya gee ntị ka ọnụ ka ụdị ya na ha ichie emezuo nwa okoye emesuo periko ma okoye arụsị Maka jawa n'ọfọ Igbo land egbe iru ụka mụ ma ọ dara ha na-ekpe iwere ya akịrịka ajọ nwa siri Owere ba nne ya hụọ mana arụ meziri apụtawere nwaanyị apụtawere ọjị dọwa nwaanyị onye ọbụla ji ọjị dọwa nwaanyị alụ ka ọ bụ kumara ibu na-eme ndị na-ere ngwongwo bịa na nke ba achọrọ m ịdọwa nwoke enye gị ogirisi achọrọ m ịdọwa nwaanyị enye gị ọjị onye bụ na mmadụ si n'ọrụ mmanya bụ na mmadụ kwuru na ọkwadosi isi ya ibe aka na-esi ya ike obesi ya na-ego n'abịa ụfọdụ ji ube atụ obesile n'abịa ụfọdụ ji oroma tụwale n'abịa isi onye kwadochi gị iwere aka gị jee n'aka ndị na-atụ ibe ọtụtụ ifu isi ike debesi osisi na ala iti ife were ọchị tụọlị gị chiki na chiki bụ nwoke mgbosi gbu chi gị bụ nwoke weta ọchị nye baba tụọlị gị chiki bụrụ nwaanyị bute okirisi ebe were okirisi tụọlị gị obesi maka ndị na-eji ego obesi n'abịa egosi obesi n'abịa wee na-akwado chi gị ike obesi n'ahịa na-akwado chi ọ dịrọ mma ụfọdụ na-eme ibe awụwọ na ya n'ọnụ ogirisi ma o were ube tụọlị gị n'ọnụ ogirisi ma o were ọgbụ tụọlị gị onye bụ na asị na onye bụ na mmadụ kwado osisi ya ọ naghị asara ya ebe onye bụ na ibe ọ na-eme ọ na-agara ọrụ ya ọ bụrụ oke mpịtọ na ọka alụ dị so chi dị mma ndị ichie dị mma mana bifo iwe gbọga n'ọgwụ gbaa mbọ idozi ndị ichie nọbe nna gị dozie echi gị dozie ikenga gị ikenga bụ nwata nwoke ka ọ bụ nwaanyị adịghị enwere ikenga nwoke na-enwe ikenga nwaanyị adịghị enwere ikenga ndị eze nwaanyị na-emeze nwaanyị na-achịkọrọ m na ha dị-enwe ikenga nwere nwaanyị ya enwe ikenga nwaanyị bụla dọwa ikenga na-egburu ya ndị ikenga nwata nwoke ka ọ bụ alụ ka ọ bụ ka anyị si gwa gị nwaanyị adịghị akwadoro nwoke nwaanyị adịghị ere nwoke nne mana nwoke enye nwaanyị nye nwoke nne n'oge osiri omenala ọ nwere nke a na-akpọ arụbinagụ o ihe bụzi ihe na-emebi ife ụfọdụ ndị mmadụ ihe dị mkpa na mgburu ọbụla bụ na ịmalụ chi gị malụ ikenga gị dozie ndị ichie n'obe nna gị dozie arụbinagụ n'obe nna gị onye na-anọ mkpụrụ na-akpọtụ mmadụ okwu ọmụmụ ụfọdụ na-agbụ ya arụ ọmụmụ ụfọdụ na-agbụ ya akwari ọmụmụ ụfọdụ na-agbụ ya akwari ọmụmụ ụfọdụ na-agbụ ya arụ ọmụmụ ụfọdụ na-agbụ ya arọ njọ ihe eji agba ya alọ njọ bụ na ịkwadosi ya na ndị ezi adịghị eri ive ọ ka ala bụrụ na-eri ive ya nwaanyị adịghị eri ive arụbinagụ ụmụ nwoke na-eribe arụbinagụ ekwe nghọta na ọtụtụ ndị ahụ nwaanyị ndị chi anya sị na onye anụwa dị nwaanyị abịakwa ụgwọ ihe oriri arụbinagụ dị n'ụdị n'ụdị o nwere arụbinagụ anya ka asụba nwaanyị ama n'iri ive o nwere arụbinagụ anya ka asụba nwaanyị a na-eri ive o dipendị ka ndị gboo si dọbi ya o nwere arụbinagụ anya ka asụba nwaanyị a na-eri ive ya mana nwaanyị abụ nwa di ọ malị nwozi ivi ya bifo nwaanyị ahụ erie ivi ya anyị eme omenala ya maka na gịnị ọ bụrụ ama ọzọ onye ọzọ nwaanyị bụ ama onye ọzọ ka ọ bụ na-ekwe akụọ n'ama gbaa onye ka atụrụ ọgwọ n'ukwu egbugbu ewe niile mma tọwọrọ nwata siri egbe ndụrụ ọkụ ya gbakwa n'ọsọ ya gee ntị ka ọnụ ka ụdị ya na ha ichie emezuo nwa okoye emesuo periko ma okoye arụsị Maka jawa n'ọfọ Igbo land egbe iru ụka mụ ma ọ dara ha na-ekpe iwere ya akịrịka